ọ na-abụ ofu onye gbaa izu gbuo ọchụ omenuche ya ihe na-adị aghọkarị ya ọ na-adịkwana mma anọkọta ihe eme mana mmadụ anwụna ka ndị ma ihe were ya wee mụrụ ihe maka na onye mebie ọrụ ọ mara ọrụ ntị adịkwa. Aloysius bụ onye ọrụ aka ọrụ na-arụ udoro ya anya ofụma ịkpọtegodi anya ebe ọ na-ehi ụra jụọ onye ihe gbasara ọrụ ya ọ ga-akọrọ gị site n'isi ruo n'ọdụ. Mana nsogbu ọ na-enwe bụ na otu mkpụrụ eziokwu na nwa anwa dị anya n'ọnụ. Oge ọbụla Aloysius sị gị kwụrụ nwanne gbamakwa ọ sị gị gbama kwụrụ ebe ịkwụ ọ sị gị na ihe a dị oji mara na ọ dị ọcha ọ sị gị na ọ dị ọcha mara na ọ dị oji ịkpọọ ya ka ọ bịa n'ụlọ gị bịa rụọrọ gị ọrụ ị ga-akwụ ya ụgwọ ọ sị gị na ọ ga-abịa taa maọbụ na ọ ga-abịa echi marazie na oge ịhụrụ ntị ka ị ga-ama ya ụra. O nweghị mgbe ị hụrụ ya akụkọ na-anaghị adị ya n'ọnụ imegidecha anya n'ụzọ ma ọ sị gị n'ọnụ ụlọ gị ka ọ na-abịa ka ọ bịa rụọrọ gị ọrụ ahụ ọ sị gị na ọka dị ka ọ na-eji ịkọta ka o wee kpọọ gị mgbe ahụ zi ike akwụrụ ọtọ ụgwọ gị mba niile chọbụrụ ịbara ya na mbụ onwezi nke ị ga-aba ọ bụrụgodị na ịbagodi mba ọ kpọọ gị dede sị gị sọrị sa mana mba ahụ ị na-aba nwekwe nke na-amịta mkpụrụ maka mmiri a na-awụ n'okwute anaghị aba n'ime ume ngwa Lloyd dị ka ọbụbe ya ka ọ gara tọọ ute mana ọrụ ọ na-arụ udokwara anya anya ọ ma ọrụ ofụma ọrụ ahụ ọma ofụma mere ndị mmadụ ji abịa ebu ụzọ eche ya eche n'ụlọ ọrụ oge ọ na-abịaba ọrụ oge ụfọdụ ọbịama n'ụlọ ọrụ hụ ka ndị mmadụ juru na-eche ya ma ọ chọghị onye ọ ji ekele wee mepụ ọ chọọ ihe ọ na-egoro wee mepụ oge ụfọdụ ọ bụ na anya ndị mmadụ eruo ya ọ ghaa azụ si ebe ọzọ waa ihe a ka o megidere ike ya na-agwụzi ndị mmadụ onye ọbụla mara anya ofụma o wee ruo otu ụbọchị onye ma anya ihe banyere ọrụ ahụ akwata n'ogbe ya were gaa chọọ ebe ọ ga-anọ bido ya bụ ọrụ ndị mmadụ a na-ebuteziri onye nke ahụ ọrụ niile ọ kwesịrị ịrụ etu a ka o si kpọrọ Aloy ya ahịa anya ukwu wee bilie anya ya mịstasịa ọsịma ndị ọchụchụ Aloy ya na-amazi ụzọ na-agazi n'ụlọ ọrụ ya mana ọ ga na-eche ndị ọ ga na-arụrụ ọrụ ọ bụrụzie n'ebe nke ọzọ ka ndị mmadụ na-ebugazi ọrụ ha o nwezi onye na-ajụ ya ma ọkpọmara akpọma ma ọ na-ere ere nwoke a kụọ ya ahịa ọkpọma ndị vileji si m ụmụnna dị arụ tuone ya mana ọ bụ ihe mmadụ mere onwe ya gee m ntị onye umengwụ kwuchi ute agụụ bịa ọkụghepụ ya onye ji mmadụ n'ala jikwa onwe ya mmiri dọrọ n'eju dọkwara nwa nkịta oke okporo gbarachagodu ntụ ọra dịrị ya mana emegidezi esulezi imi elu ka nwamkpi mgbe ahụ agụrụ agwazie gị na ọkpụkpụ jiri ede n'ofe ụgụ na-etinye ya n'ofe olugbo na ọ ga-ederịrị were ihe ị na-eme kpọrọ ihe o nwere ike mgbe ahịa na-ahapụ ụlọ ọrụ gị ma ọ bụ ọdụ ahịa gị pụọ na-akọ asịrị mgbe ahụ ka kọstọma ji abịa ntị adịkwa ya gazie.